Sharon ka isi akpaso dị mkpa mmadụ agwa ọ dị ọnụ mmanụ ọ maka na nwa mmadụ lechara anya onye ọ ga-ahụ n'anya ọ bụrụ gị wa onye wa ka ije mere otu masịrị gị ọkwa ọ sị na ọ hụrụ m n'anya ọ ga-akwụ ụgwọ ịhụnanya ọ ga na-asara m akwa nke ịbụọ ọ ga na-ebuga ngwaahịa m n'ahịa makwa na ahụrụ m gị n'anya ọ ga-amasịkwa m ka mụ na gị ka anyị bụrụ di na nwunye. Justin, agwa m gị na gị gotere m ekwentị mana ị nyebeghị m ya ka ihe jizi ekwentị a na-ere ₦60,000 ka isi m gotere gị ị nọọla ala nnọọ chee ya n'uche lee ihe ga-eme azụmahịa m ma m wepụ ₦60,000. ndị ụbịam dị ka ọnụ mụ na ahụ na-enwekọ mmekọta gee ntị ihe na-achịkọwa bụ na ịbụ onye nzuzu mgbe niile gị na Sharon ị ga-aga sụrụ ya akwa sara ya efere sụchara ihe niile ka ihe bụ nsogbu gị kemgbe ị bidoro na-ahụ nwa n'anya o gositugo gị ịhụnanya ka ma ofu mkpụrụ imigo ya ọnụ maka ọnụ ya si atọ gịnị ka ị mere kịta susuru m gị ọnụ. Justin, ị na-ezuzu ịbụ onye nzuzu ọnụ gị na-eshi were ya doo onwe gị ọcha soo onwe gị ọfụma Achọrọ m ka ọ hụ m dịka onye ji ego. alarụ m na be ya mana m ga-agwanwu gị na o nwee otu o si mee ka ọ chọọ ịbịakwute m nso ka ọ chọọ imetụ m aka